ụmụnne m ndị Igbo na-ege m ntị. Dave Umahi bụ our brother si from Ebonyi steeti bụ Governor of Ebonyi steeti. Onye bụ Minister of Works na Nigeria. Ka m kọwara gị ife bụ ọrụ ya. Because agwara gị sị gị na anọ m of the opinion of that na Abuja abụchalọ the problem na Igbo anyị. Do you understand me? Not until the governors create a good impact with that resources have generate and another from federal government. LOCOT is an example of what I'm saying. Check here that in Emoge Fedeka, 3 governors who spend 24 good years in Abia State before LOCOT. Now borrow the governor of Abia. Some of you will see the transformation in Abia State. Do you understand what I'm saying? I know because sometimes I know some of our people need emotional like others on certain things. If you like, you know, Igbo Abuja. Do you understand me? If it's in ndị na-achị gị, kọwagodo akụkọ Abuja, ndị Igbo si na-esi n'ụlọ were ama mma were apụta ezi. Now, one line nwoke bụ nyanwa bụ the Minister of Works na Nigeria. Ka m kọwara gị ife ọ na-afụ. Ọ yanwa na manage all the federal roads, ma ga-alụ bridge, ma ga-edozi ụzọ nke mebiri emebi, ya rehabilitate road. Do you understand me? Yanwa na-afụ maka infrastructure, federal infrastructures na Nigeria, ihe abụọ ọrụ ya. Now, how many of our Igbo brothers, ndị nọ na blogger, ndị nọ bụ content creator, ka ịdị n'ugolo ebe a kọrọ this our brother out bụ Dave Umahi, na-akọwara ya n'ụzọ na-etu a adịrọ mma. Afụrụ m ebe ọnkụ IB me video maka federal road. Afụgo m ebe de Kedafia bụ Ebube Joseph mekwere video maka federal road. Afụgo m ebe Lozeus mekwe video maka federal road, but I think all the corner Sabako mere if I couldn't remember if I'm not mistaken. Do you understand what I'm saying? But a lot of us I got to know this our brother in charge of all that thing in Afro. Do you understand what I'm saying? Now, let me give you something for you to understand here. What's the federal road do I follow? Double to container double or the side over the road or something like that. Let me tell you something. So many of our bloggers, not all, now also issue of a year not related to government because of and the governors try or the politicians said the number. That is why sometimes you government criticism also. Do you understand me? Oh yeah, believe because they are all protecting their interest. Aside that their millionaire friend or their billionaire friend, Hamaputa, Buba Talegi or believe in Igbo. Man, ever fagano we come again when if I supposedly with as the citizen na chiache, fire na achọrọ m iji vere dark man wee makwala gị atụ oge ọ kọlụ na-esi nwe ike out na Abuja n'ụzọ adịrọ mma mana and the traffic right adịrọ mma within space of days na-esi nwe ike pụta fisi ife afọ akọlụ ya out na Abuja. Now blogger gị ma ndị content creators n'one nọ na South East ka ịnụ go kọlụ this our brother bụ Dave Umahi out. I'm na nkwucha kịta esemna of federal government na control ya. Then ọ bụrụ that ọ na-achọ ịrụ ọrụ ọma ọ bụ na ndị dị ọrụ achọrọ ka ọrụ ọma ọ bụrụ ọ resign ya kwuo na ndị a na-eme ife ya na ya na-abụbụrụ honorably. Do you understand? So bido today ebe ọ bụ na efuru federal road efuru na enwe pothole bụ na Kedafia bụ trọk na-adagbusi ndị mmadụ. Ebe ọ bụ na efuru federal road adịrọ mma, onye unu supposedly na-akpa afa ma ị na-ekwu okwu a bụ Dave Umahi. Kpọba na ya afa na ọnyanwa bụ kedu ife mmiri o ji wee gbakọta mụ na gị na-aba azụ. Ịma na afa ncha niile bụ ndị politicians anyị bụ ọdị mma n'ezi. But ha chọbụrụ inweta anything from us of abịa gwazie gị na nke a bụ nke anyị. Because o ife eji aghọli so many of unwa. A politician pụtakwara agwa onye Igbo na nke a bụ nke anyị, ọ na-ezuzugharị. So if any federal road that no other mma I needed ka arụ ọrụ na ya ne kpọba Dave Umahi na onye Minister of Works na Nigeria.